Niile tara chakoo adịmanụ wankọna ma ọ wee gatachiri dum dum na birthday ọba bịa alakwa ya. Nne, daalụ o. Ee, nwa m, ele otu ero? Ee, biko, gbachidala tọn dala ebe nke a m gaji. Ọkwa bụ ihe ọkwa ọkwa isi otu ka m nọ ihe. Ọkwa ihe awụ ụmụ m chere dala m leta m address. Ihe awụ ụmụ ụmụada. Ụmụ ụmụ Amụda. Amụ ehe, Amụda nwa m, Amụda ụmụ eze Autonomous Community nke nọ n'isi ochi, Abia Steeti. Ọkwa nwa ebe ka m Ebe! I know. Odu ndị ije iduole m ije. Onye na-edu ụmụ Israel. Ka o duru m taa aka. Mmekwa ebe m si ihe a. All the ways from Imo State. Ọ wụ ebe m si. All the ways. Ihe ọkwa nga onye kwere. Monde mụọ. Ezi nwa one. Ezi nwa na Isuochi. Ọ nga ụlọ. Ihe nga onye kwere. Ya entrance. Ụlọ na ụlọ onye kwere ha. Ọ ya nọ. Ke nwa nwa Helen kwere, Helen nwa Helen onye kwere ezi ezi ada eji eje mba nwa n'isi otu gwa mma mma. Ah! Damn it! Damn it! Oh, ma Chineke edo n'ihi maka Chukwu odo n'ije o duru m taa makwa kamgbe ụkọtụ ndị isi oche weta ekwu gị anya ọbụla na-agha ndị egwu eze onye jụrụ ajụjụ nkatị nna ebuko maji ọgụ ya ụzọ esi aga ha ba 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 ha na otu ka nwa agbọghọbịa mmadụ m ara bido biri ọhụrụ mana oyishi beda akwa nwa nwa mgbe ntogbe ọ ga-abụrụ ọtụ nwa m ya ga-agba ọtọ na week ụnụ kpọm onye ara otu ihe rịkwanụ ka ọ rị mana ọ katụgo nwa ọsọ bụlọsọ bịa ebe ukwu na ọgba dị mkpa ukwu sashi ebe niile naanị na m jiri nne m elu ụzọ esi aga ya bụkwa nkata sashi gbagbuola ọnụ ihe weta ndị isi oche ọ bụ na-eme otu keleta m sị m bịa m si Imo Steeti bịa bụ isi ochi ha ga-anabata m onye m zụra ya mee m impress ha na-eme m asọ dem dem. Biko, tọla m canopy anyị aka ele ebe canopy ndị VIP si. Canopy ndị VIP si n'ụlọ na Monde mega birthday ya taa zie anyị họsịta anyị na steeti na steeti tụchaa ka ote ndị gburu ọkpụkpọ mmadụ ndị wụ ndị nwere high high police ndị nwere high steeti n'ọdụ ọnwa anyị maka ọsọ anyị anyị bịa nọjuo anyị muvuo di m ebe canopy anyị nọ. Biko, nga m na ọga mgbe mgbe. Enweghị iwe, ihe mere n'ụwa na taa birthday, mana birthday a na-eme ya n'Indonesia ebe ahụ ka m shi ugbu. I was disappointed mgbe m gara ebe ahụ ụwa ka m na-alazi, so ọ bụrụ na ị chọrọ ịga, gị gawa. Kedala na agụ na onwe gị gara nwee disappointment ọwụ ọwụdo ihe m bụ n'obi bịa. Disappointment ị nwere ọwụ ọwụ side ile gị anya ihe m bịa ga awụ ka a kpọrọ ya akpọ ji m ebe ọwụ disappointment mụ na gị mụ na gị awụ otu ebe ka a ga-esi eme birthday na Indonesia. Indonesia na ọwụwa wara na-agba ha ga-eji abịa nwa mụrụ na Naijiria ha bụrụ birthday ya buga ebe nke ha ṅụrụ ha ka anyị owu n'elu ha ṅụrụ ha ụgbọ n'imi ka eme ji m ebe ọwụ. Ngwa, gawa. Ị gaa, o nwere entrance, e nwere obere gate dị ebe ahụ. Isi ebe ahụ baa, ịrụzie ịhụ canopy, ịtawa birthday ọnwa ka m na-ala. Ara apụkwala gị ihe masị mmadụ ihe pụrụ gị ihe wa ara maka Chineke ma mgbe gị na-ala ara ga-apụ gị n'ụzọ gị kpọọ m onye ara ihe ihe pụrụ gị ihe wa ara nwa agbọghọ bụ isi aja ka aja ka akpọrọ gị ka akpọrọ m ka m gwa gị ka tupu week nọ na-agwụ maka abụrụ ara ụtọ bụ ahịa gị kpọọ m onye ara gị kpọọ m onye ara nwa agbọghọbịa arị ka gị inwede happiness inwede downgrade n'ime gị na na dịkwa ma ha ka m nwere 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 classless kwụsịrị gị n'ụzọ na-ajụ gị ajụjụ gị na-esije gị ọnwụ ka akpọrọ gị ka akpọrọ m gị chụrụ shoe n'aka gawa gị shoe na-awụdụkwụ gị nye ma ọkwa kedu gị zuo shoe mmadụ na-elipụta gị ọsọ chere m amadụ ụdị ọnụ ndị ashebi na-aga ezi ihe ashebi ọ ihe wụ dem you ya wụkwụla eziokwu mmega emega bịarute nga ya wụrụ na iburule iburule birthday ị ga-emere anyị na Naijiria buru ya ka bụga ya Indonesia ndị ọcha awụwọ ndị ga-eri uru ihe go ọkpụkpọ mmadụ sị m taa ọkwa ya nwa onye sị m ihe ha Obinna ọha egwu nke nọ na-aba na-azụkwa n'ahịa pas na m jeta na m ga-ahụ ya na ọ ga-enye m ihe m na-aṅụ ma Kingsley ha Kingsley ọgụ ọgụ eji ọfọ ezi nwa ei nwoke ọma m na-aṅụ ma nwunye ya nwaanyị ọ bụ m hụkwara kamgbe esi ọ bụ ihe ọma ọ bụ ịma ezi nwanne Chinonso Chinonso Justice Sky ka na-akpọ Sky Sky nwa kwere m kwasị ịchọ ahụ na ọ ga-enye m ihe m na-aṅụ tiga akpa na akpa na-abịa sị m ga-atụta ego hụta iburu birthday buga Indonesia ma ibugere Indonesia ma ibugere Indomie maka Chukwu mama egbududo gị mmadụ dọwara gị ozi ya nga ata gị isi egburu agala bịa dị onye ọ gị kpọ mba Sky esi nne gị na ime gị ewezụga m nne gị na-amụ gị n'ime ọcha esi ime etiri ote m nweta nne gị ote kwụkwa ya kwaga ya na ebupụ ụlọ ọgwụ ya nọ ngwa mụọ gọ mmịwụ na ere ndụ taa jụ nne gị ajụjụ ka nna gị nna gị na-amadụ ụdị ahụhụ m tara n'isi gị gị kpọpụta m n'ụzọ menye ọkụ ị Chibụle chifu ha ka kpọpụta m n'abalị na ebe mma m ga-alaba ala n'abalị. Ihe m ga-eme n'abalị m si alaba Imo steeti, ọrụ ka m ga-agakwa tụọ ogwede mọcharị m ga ngwa agbatịa mee ka nwụọ na m ụkụtụ m kobu kpụlaga. Eme ihe eme nwaanyị na ọgwụkwa na m masịrị nwa agbọghọbịa na obede nga m jikọrọ lie ụkụtụ ọ ga-alaikuzi m tumsi otu o si elega m anya na-achị dịrị dị laik m eso m ya nga ụlọ ọ batara taa m eso ya dem ha. Happy birthday to you. Monday Monday onye ekwere ilechara dimkpa ha ka m anya sị ị ga-emejisa m oyi. You cannot mejisa m oyi. You cannot. It is impossibility imejisa m oyi. Damn you. Damn. Damn you. Ne damn gị na-etikwa gị happy birthday n'elu ya. You are not an awkward personality ka ma ahụ onye ọkpụrụkpọ mmadụ. A downgraded personality ya bụ onye ebuliri elu. Onye ebuliri elu. Nikon Pope. Nikon Pope ọ bụ ihe mgbọ ya bụ onye Pope tere mmanụ nsọ n'isi ya bụ Nikon Pope. Nikon Pope. I'm a disgrace to the personality. I'm a disgrace. Ya bụ onye onye nsọ. Onye ri nsọ onye na-aga ụzọ n'ụzọ ziri ezi. Ile ma anyị ga-ama na ihe mgbe ụwa F9. Ya bụ onye na skuul m niile ihe m nwere wụ F9 F9 enwedị m not. F9 ọ ihe m chịrị pụta from academics. Gaa through my academics career. F9 m nwee karịa F9 kpọọ m onye oshi. F9 grade grade class ọ ihe m gbụrụ ọkpịkpọ ọ ihe m gwụ. Nye shikwuru ihe ọma shie m ya eshie te tiga m ya tiga m ọkụ wọdnes n'ime were ọkụ wọdnes ote were ọdọ hydrotic ọdọ ya wụ ọdọ ha ka elu high sent wụọ m ya n'isi ote m na-agaje m na-eshi nsọ nsọ ka ịkpọpụta m n'isi otu si ga-emejisa m oyi ọ m na-aṅụ mba agara gị novena ịkịta like m mana happy birthday to you ezi nwa ọnwa ihe ewu ka icheta wedoro mkpọ m akpọ ma disappoint ya ma enwe ndị na-ada akpọ m akpọ. Damn you. Happy birthday. Eso m nwaanyị alaga. Damn you. Oh my G. Ọrịha ọnụ 3000. Eburu eburu nsogbu 3000. Oh. 3000 naira ọrụha ọnụ ọrụha ọnụ. Ya family problem ebupụla m ya ebupụla m ya. Brother, you want to sell me? Family problem. Oh. This is my family problem. Brother, it's not fair. I am taking her away. Oh. If you buy, you buy trouble. Buy and buy trouble. Buy, buy headache. Brother, it's not fair. Oh. Buy family wahala. Brother, it's not fair. Ihe ọbụla gbasara nsogbu ezinụlọ lekwe ka m You want to sell me? It's not nsogbu fair. ezinụlọ nsogbu ezinụlọ.